announcing the arrival of the distinguished Senator of the Federal Republic of Nigeria, Senator representing Enugu West Senatorial District, comprising of Udi, Ezagu, Odiriva, Ogwandanuri local governments. Okema the Bobo, Oyehulugo ya Jayama, Makana, Adahugo da. Order is the first law in heaven, because Moto Batachapa, Heji, Huluwaya for Kaiweki, Krito, Naiwoke, Eyai. Hello. Because I am Hugo, no the distinguished senator representing Enugu Afor, distinguished senator Osita Ngwu, with Dr. Tony Eze, Honorable Engineer Hyginus Ago, the chairman-elect of the government. I am the distinguished senator with our son, our brother is going around. He can Amokwe. National distinguished. Watch. Chief Dr. Tony Eze. Oh, yeah, I'll be here, but distinguished senator. The order of protocol from Arena. I will. Order is the first law in heaven. Let the window be removed out of the arena. Amokwe will madden. Distinguished and the chief Nanya. Remove out of the arena. I will keep it there. I can move later and I have a criticism the senator. I can back in the main room. Senator Chapu move. I and the staff car. You move, you come and staff car when you came back and now you could be loudspeaker. But every other vehicle, please. Okay, Shelly. Because we are here to welcome the senator. In our pattern, I want to be sure that I want to be on the hot today. For finding time to be here with us, The distinguished celebrating Amokwe New Year, the Ochuchu.
Federal Republic of Who Nigeria. made it possible? Dr. Tony Ochuchu Eze. The distinguished senator is going to greet the royal fathers of Amokwe, the greater Igwe in council of Amokwe. Oye bihe jeba ogo Dr. Tony Ochuchu Eze. Oya bisha hulukawo. Oh, what a humility. Look at the senator bowing down in reverence to greet his royal majesty. Senator Gabale. Senator Gabale. Abia ike neti. A full symbol of humility. Maka owere ya ga-abụ ọgba aka n'ugwu were aka ebe. Mana unu nekwa ya n'ahụ na o kelere igwe ka esi ekele igwe. Honorable Chukwuemeliago. Another symbol of humility. Amokwe na na-ewe mmadụ n'ebe ị nọ. Dr. Tony Eze. The entourage of his distinguished senator. I na-ekene. Snap. The senator Odike Eji Ejemba abịa ekele Igwe Okwedike nke bụ ọnọji Amokwe na ebe a live. Injinia Kene. Ọ ya na senator na-ekene. Uchan nọkwa live here. The mayor emeriti. Dike Eji Ejemba. Biko ndị ọzọ niile so distinguish bịa ga-ejebezi to the VIP and PDP canopy. Biko anyị na ya ndị ọbụla sozu the senator mee biko ka ha banye na canopy and na mgbe ebe a na VIP biko anyị na ya ọbụla so the senator. Honorable Chukwuemeliago live with the distinguished senator of Federal Republic of Nigeria, Senator Osita Ngwu is here live, and Chief Dr. Tony Eze, the host. The distinguished senator, the chief host, our royal fathers, and all of you that have come to celebrate the new year Ochuchu with us here in Amokwe. I na shunu no the police. Makandunema, the array of royal fathers here, the greater in council. Justice PC Onya on live here, live and direct. Igwe engineer Mike Uzigwe on live. Igwe Okwedike the first. Amokwe all walks of life. Haneba life. His Royal Majesty Igwe Architect Sonny Chiboke Okwedike nke Ibono Oji Amokwe is here. His Royal Majesty Igwe Okwedike nke Ibono on ever life. N'ụzọ Enugu Amokwe is here. And of course, His Royal Majesty Igwe Dr. Engineer Michael Uzigwe Igwe Chineyeze nke Ibo n'ụwa na Amokwe. Tuweke nụ Igwe
And I am a program. The Kitab opening prayer by the oldest Igwe in Amokwe. His Royal Highness Igwe Justice PC. Oh yeah. Right then the Chineke. Chineke nke promise niile. Nna nke iwe na Jesus Christ. Nke o kere anyị n'anyị mmadụ, o weta anyị n'Amokwe. Ọ bụrụ be anyị, na anyị na-ekele gị, na anyị na-eto, anyị na-ebunye aha n'elu. Inyere anyị aka. Tata na-anabata onye ga-abara anyị uru. Ebe a na-arọpụtara. Ga-enwere ihe ọ ga-arụ n'obodo a. N'ebe ọ ga-arụ na Naịjirịa. N'ike nke gị ọ bụ na anyị na-ekele gị. N'ịpụtara ya, o wee bịa tata. N'ike nke gị na-ekwere anyị ka anyị gbaa ihu ume. Kụziere anyị n'ụzọ niile ọbụla. Etu anyị na ya ga-esi wee gaa n'iru. Ibe anyị aga n'ihu. Anyị na-aga n'ihu. Gụwa edugbo anyị. Anyị eme ihe dị ịchọrọ. Ebe isere anyị n'ụwa ka anyị rụọ arụ kwesịrị nke anyị gaba arụ anyị kwesịrị erute ọdụ mma. Nabata anyị n'ebe idebere mmadụ. Anyị na-ekele gị n'ihu ụbọchị tata. Kụzikwara anyị ịmụta ihe ji wee maka kee anyị. Kụziere anyị nna n'obodo ka anyị nọ. Be anyị na ebe a mụrụ anyị na Naịjirịa. Ụzọ anyị n'ọbụla mbiko nna anyị na-ayọ duo anyị. Kụziere anyị ihe anyị na-eme tata ka eme ya ka ọ dụmara ya na mmadụ. Kụzikwara anyị na Chineke bụ ụzọ nke ezie. N'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Ochie dike gọchakwa ọkụ. Unu amụ na ụdị ihe na-eme. I've received the real blessing. Igwe anyị na-ekene gị n'ọmarịcha ekpere ikpere anyị. Biko wetelu na ọjị ka anyị na-eme bụlụbụlụ. Ọjị Igbo. Ka a na-eweta ọjị. Ego ndị midia unu ga na-anọgharị unu ga na-akwụkwọ ya ka na inono unu ga na-akwụkwọ ya ka inono unu ekwere mmadụ pụta ndị bịara anyị ndị midia. Amokwe dị mma, Amokwe dị ụtọ. Amokwe mmadụ jupụtara n'ahụ iyi. Ị na-aya ịhụ na ndị dị iche iche, chebe dị iche iche, ndị etiti ụwa anyị Amokwe. Ọha bụ ihe a. Ọ igede ha. Anyị na-achị ha demeni. Ha igwe ọya. Igwe ọya. Chinedu akwa ị na-ahụ igwe ọya, ọ ka nọ n'ime ezi. Ọ nachigwa Abuja. Igwe ọya unu send ego ka igwe ọya ka oriwe ihe. Demeni. Ọ ndị ụmụ Ochukwu na-aga ọkụ ya. Demeni. Unu ga-ahụ ogbechu